Ọdịma anyị ga-abazie na ihe anyị na-eme oge nzukọ ka anyị bataziri na ya ozigbo anyị ga-agbapụ ọsọ ozigbo. Cheta na ọ bụ ebe a ka anyị ji asụsụ Igbo yele wee na-agbasa ozi wee na-akọ ka o si eme n'obodo. Ebe a ka anyị na-akwalite asụsụ Igbo n'ụzọ pụrụ iche. Anyị anaghị akụ ya mmiri ma ọlị maka na asụsụ Igbo na-atọ anyị ụtọ. Ọ bụ Okechukwu yele anyị, ọ bụkwa nke eji mara anyị, maka na onye hapụ nke ya gịnị ka ọ ga-eji wee biri? Ọkụkọ hapụ kwọm ọ ga-eji gịnị zụ ụmụ ya? Ịfụrụ na ọ bụrụ na iwe ya asụsụ ị ga-abụzi ogbi. Ihe a bụ ihe Chineke nyere anyị wee sị anyị sụba ya ka ejiri wee mara anyị. Ya mere anyị na-eji anọ ebe a wee jiri mee nzukọ. Ya bụ na ya batago na nzukọ nke ụbọchị taa. Abụ m Chizzy ani wee na-ekene Tochukwu Nwachukwu, ya bụ dịka o si esi wee na-ebubakwa ụmụ ihe niile ụwa niile wee na-afụ ya na YouTube. Ebe ọ bụla ị nọ, ana m asị na ọ ga-adịrịrị na mma. A na-abụ oge ụfọdụ anyị na-ekwu ihe a, ọ na-adị ka ụfọdụ ada aghọtasị, ụfọdụ na-aghọtakwanụ. Anyị na-aga ajụ oge niile wee na-asị gịnị na-eme na ọ na-abụ oke ruo ndị Igbo aka asị ka ekegharịa ya. Oke ruo ndị Igbo aka asị ka ekegharịa ya. Ile ya ma ọ bụ icheta, ị mara na oluo na ihe dịka 10 mkpụrụ ụbọchị 47 emechiri ọdụ ụgbọelu mba na mba nke bụ Akanu Ibiam nke dị n'Enugu. Oge a na-emechi ya, a na-ekwu kekpukekpu na ọ ga-abụ na ihe dịka ọnwa ngwụcha afọ ka a ga-emepe ya. Mana dịka imi na ọnụ dị ugbu a, nke bụ eziokwu bụ na ọlụ adịbeghị, enweghị ihe na-aga ebe ahụ, mana emechiri ya. Nke kachasị nke bụ na kekpukekpu a na-anụzikwa ugbu a bụ na a na-asị na ego adịghị a ga-eji wee lụzi ya. Echeta ife agbadoro ụkwụ wee mechie ya bụ na okporo ụzọ ụgbọelu na-agba na ya tupu o felie ma ọ bụ ọ daa na ọ dị njọ na ọ dịghị mma, na a ga-edozi ya ka o wee bụrụ nke ga-abụ ịgba, maka na ọ bụ ọdụ ụgbọelu mba ọzọ na mba ọzọ ji abata n'ala Igbo. Mana ka ọ dị taa, ndị dị iche iche ekwuola wee na-ekwusi ike na enweghịkwa ihe afụrụ. Ndị mechiri ya kemgbe emechiri ya enweghị ndị ọlụ afụrụ. Mana kekpukekpu a na-anụzi bụ na ọ dị ka ego adịghị a ga-enye ndị ọlụ. Ihe njisi na ọ na-abụ okeluo ndị Igbo aka asị ga-ekegharị ha ya bụ icheta na oge emechiri nke Abuja. Ọ bụghị sọsọ na edoziri ya ngwa ngwa tupu o ruo oge ha kara aka, kama na akwara ma jedozie ọdụ ụgbọelu nke dodebere ya nke dị na Kaduna. Cheta na ebupụtara m ụgbọala nke na-ebu ndị njem na ndị nche wee buga Abuja na-eje wee na-apụ, maka na oge ahụ ha na-asị na ụzọ ahụ na ndị omekome jupụtara ebe a na ihe dị iche iche na-eme. Mana tupu ha na-eme nke a, ha jere wee dozitu ọdụ ụgbọala nke dị na Kaduna wee mee ya ka ọ bụrụ nke ụgbọala ga na-esigodo ebe a wee na-adagado ka ọ dị ndị na-esi Abuja wee mee njem ma ọ bụ na-alata nso. Mere ha chọpụta ndị nche pụrụ iche, chepụta ụgbọala, mee ka ụzọ ahụ niile wee na-aga sirili welele. Cheta na ha rụrụ ọrụ ehihie, ụtụtụ, abalị kwa ụbọchị wee megide wee mee lụọ ọrụ ahụ tupu oge ha kara aka wee rue. Akaala nke Enugu, ya bụ nke dị n'ala Igbo. Ugbu a ọrụ ebidobeghị na ya, ọ fọrọ ọnwa na-abụ ka oge ahụ ha si na a ga-emepe ya wee ruo. Ọ bụrụ na ị mara ma ọ bụ na ị maghị, anyị ga-agwa gị n'ọkwa ndị Igbo bụ ndị njem na ha na-emekarị njem karịsịa n'afọ na-agụ, ya bụ ọnwa nke 12 n'afọ, oge ha ji anata wee mee mmemme dị iche iche. Ndị nọ n'obodo dị iche iche ga-esi ya anata, ndị nọ n'obodo oyibo ga-esi ebe ahụ ga-esigodo obodo ebe ahụ anata. Mana ka imi na ọrụ dị ugbu a, enweghị ihe na-eme n'ebe ndị ga-efebata ga-esi wee bata n'obodo
Igbo ya bụ na Enugu. Okwu anyị wee bụrụ gịnị ka a ga-eme, gịnị ka a ga-eme. Ile anya ọ bụrụ na ịmaghị ka anyị gwazie gị na ụzọ awara dị iche iche n'ala Igbo na-enweghị nke dị mma. Ọ bụ nke eji esi ebe a ya bụ n'Enugu wee jee Ọnịsha ọ dị mma, nke si n'Enugu wee lue jee Aba, Imo, Port Harcourt ọ dị mma, esi ebe a wee sizi Ọnịsha wee jebe Imo ụzọ ahụ ọ dị mma. Anyị wee na-asịzi oleezi ihe a ga-eme ugbu a. Ihe niile ekwuru ekwu ma ọ bụ kwuo na a ga-edozi nke Imo, mee ụzọ dị mma, a na-alụ ọrụ ụmụ Igbo esigodu n'Imo wee na-abata. Nke a niile ọ yụrụ dịka ọkụ yọpịa ugbu a. Ọ bụ ya bụ isiokwu nke m na gị ga na-akpa n'ụbọchị nke taa. Ka ndị niile anyị zipụrụ, ụfọdụ n'ime ha na ha agbakwa mbọ nke ha na-ekwu ya na-ekwuchi ya ike, kama anyị ga na-ajụnụ ha, a na-egekwa ha ntị. Ihe niile a na-ekwu gbasara ọdụ ụgbọelu a, ndị mechiri ya a na-egekwa ndị anyị zipụrụ ntị. Gịnị bụ ebumnobi ha? Gịnị mere na ọ na-abụ okero ndị Igbo aka asị ga-ekegharịa ya? Ọkwa ya bụ ajụjụ anyị na-ajụ n'ụbọchị nke taa. Mụ na gị ga na-atinye ya ọnụ, ọkwa maka ndị na-anaghị ata aka anyị na-eti. Ịkpọ 09023111009. Mana ụmụ Igbo niile unu amara na ọnụ ka bụ ọnụ ka anyị na-asụ Igbo na-agwaghị ya ọgwa. Akara ekwentị ụmụ Igbo ga-eji wee tinye ọnụ na ya bụ 09977100009 maọbụ 0992231111009. Mpụta ozugbo ma na-ewere okwu unu. Ana m abịa. Anyị abịachitego ozugbo anyị ga-ewebezi okwu unu. Gịnị na-eme a ga-elizi na ndụ, ka ihe a na-emezi, gịnị ka a na-emezi anyị, kedu ka a ga-esi kọwaa ihe a, kedu ndụmọdụ nke gị? Cheta na afọ gị ga-abụrịrị afọ Igbo, ị ga-asụ Igbo yele eye. Agwakwana ya ọgwa na ịchọ itinye ọnụ n'okwu nke anyị kpụ n'ọnụ ugbu a. Anyị na-ekwu ọdọ ụgbọelu, ebe ụgbọelu na-ebu ndị njem wee na-ebubata Akanu Ibiam nke Enugu bụ ọdụ ụgbọelu mba na mba. Emechiri ya kemgbe ihe dịka mkpụrụ ụbọchị 48 karịa. Kemgbe emechiri ya enweghị ọrụ na-aga ebe a. Ihe eji mechie ya bụ na asị na a chọrọ ka okporo ụzọ ebe ụgbọelu na-agba tupu o felie maọbụ tupu ọ kwụsị na ọ chọọ ịda, na a chọrọ ịlụzi ya, na a ga-alụgide ya wee luo na ngwụcha afọ a, ya bụ ọnwa nke ikpeazụ n'afọ a. Mana ka ọ dị ugbu a enweghị ihe na-aga ebe ahụ. Gịnị bụ uche nke gị? Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Gwa ya. Ọ dị mma ka anyị na-ewere okwu unu ugbu a. Gwa m afa gị na ebe isi akpọ. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Biko ebe ka isi akpọ. Ngwa gaa n'iru tinye ọnụ n'okwu nwanne. Mana ihe m na-agụzi ndị Igbo anụmanụ ebe ha sikwa ike idobere anyị oke anyị. Ana m ajụkwa na ihe ka ihe anyị dọtara emekwe ndị Igbo dịrị anyị maba anyị ije ịbụkọta jikọta ọrụ mkpagbe anyị nọ n'ime wee pụta. Ọtụtụ na anyị emeriri akaga na-eme anyị ihe ka ya njọ. Ike nke ozi n'isi e wetere n'ajị ndị Igbo na-esite ebe ahụ
ebe a ndị anyị bụ oke anyị ihe na ndị Igbo kirie elu nwoke mere nke mume nke ome nke atọ anyị wee si na ọ bụ na oge ụfọdụ ọ na-abụ ihe agba afọ ọ dịka ọ bụ omenala anyị ebe a bụ na ị gaghị atinye asụsụ ọzọ n'okwu niile nke ị ga-ekwu asụsụ Igbo ka ị ga-eji wee ihe ndụmọdụ gị ịkpọ anyị gwa ya afa gị n'Igbo sụọ Igbo yele wee ihe ndụmọdụ ma akọ n'ọnụ ndụmọdụ ka anyị chọrọ maka na ikwuo ya ka ụmụnne na-abụọ ji agwa onwe ha okwu na mba anyị nọ na ilu ugbu a ka anyị gwa onwe anyị okwu dịka o si dị ugbu a ụzọ adịghị n'ala Igbo ebe ndị njem sikwa eje mba ọzọ na mba agbanishiri ike wee mepere anyị na-adịzikwa ka otu a ọ na-abụ kwa onye ọchịchị bata oge ọbụla ọ batara ọgwa anyị ejigodoro akwa mmiri nke agbata nke abụọ Naija wee na-asị anyị na a ga-eme kemgbe e bidoro kwube akwa mmiri nke abụọ a ọ dịzikwa ka mmadụ ịpụta maọbụ ịpụpụta mmiri na okwute onye pụta ihe mgbe ọ ga-ebubu ụzọ bubere ndị Igbo ụzọ bụ akwa mmiri nke agbata nke abụọ nke orimiri Naija a ga-anọgide na ya onye achịsịa ọpụọ onye ọzọ ebidokwa n'ebe ha kwụsịrị lezienụ ka o si adazi ugbu a n'ihe gbasara ọdụ ụgbọelu nke bụ nke mba na mba dị n'Enugu. Gịnị bụ ebumnobi gị? Gịnị ka ị ga-ekwu? Gwa m afa gị na ebe isi akpọ. Ọ ga-adịrị gị ma nwanne ndị ebe isi akpọ. Ibe gaa n'iru. Ibe adịma ewutena gị ibe iwe ike kpọghachi azụ. Gwa m afa gị na ebe isi akpọ. Ọkịja niile, ọkịja ndị Igbo. Ọ ga-adịkwara gị n'ama nwanne a. Ise. Onye nwe ikwu n'ime okwu a bụ na ife ọbụla a na-eme ndị nnukwu mmadụ na anaghị abala Igbo ọ na-azụ ewute m ọtọ Igbo na-ebe ụmụpa azụ na ahụta na-emepa ndị Igbo chọọ inwere onwepa n'aka ndị a na-achị ezi na-anaghị echere anyị ndụ ejekwakwuo Maazị Nnamdi Kanu ka o nyere m aka. Ekele gị. Daalụ. Akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ mgbe 08902311009 ọ dị ka akara ekwentị nke ọzọ were ka ọ si eme mana a na-ama ka a ga-esi weta ya. Gwa m afa gị na ebe isi akpọ. Gbadata ya. Biko gwa m afa gị na ebe isi akpọ. N'okwu a bụ ndị hụrụ asụsụ Igbo n'anya, ndị ma omenala na-asụ Igbo kara aka, anyị anaghị agwa asụsụ ọgwa n'ọnụ ka ma ọlị. Ọ bụ n'ọnụ ka anyị na-akwalite asụsụ Igbo n'ụzọ pụrụ iche. Biko anyị na-ekwu ya kwa mgbe enweghị ndị nọ na mba ha na-asụsụ maọbụ na ha chọọ ime nzukọ ha ejiri asụsụ Igbo wee mee ya. Nke anyị ka anyị na-ekwu maka ya, nke anyị ka anyị na-azụ, nke anyị bụ nke anyị, nke ha bụrụ nke ha. Onye zụba nke ọ bụkwa na ajọ ihe. Ngwa nekwa isiokwu anyị na-ekwu maka ọdụ ụgbọelu nke mba na mba si eme njem nke dị na Enugu emechiri kemgbe mkpụrụ ụbọchị 48. A gwara anyị na oge a na-emechi ya na a ga-emepe ya na ngwụcha afọ a. Dịka ọ dị ugbu a anyị na-anụ kepụkepụ na ego adịghịzi ebidobekwa n'ọrụ na ya. Anyị wee na-asị
nke ọ ga-adịzi ka gbata akwa mmiri nke abụọ orimiri Niger. Ige ntị. Kemgbe onye chịbụrụ ndị ya bụ ebidoro ọchịchị ndị nkịtị ka ebido kwebe nkwa na a ga-alụla ya agba mmiri nke abụọ. Na nke mbụ ahụ alụrụ kemgbe ndị Naịjirịa were onwe ha na ọ na-amazi jijiji edozie ya ọ dịkwa mma wee sizie na ihe ga-ebenata ma ọ bụ yere nke ahụ alụrụ anyị ji eje njem aka abụọ ka alụọ agbata nke abụọ ebido tie ebe ya ọnụ kemgbe ahụ a na-atinye ya ọnụ ruo tata alụchabeghị ya. Emechikwala ọdụ ụgbọelu a nke Enugu. Ajụjụ wee bụrụ oge a na-emechidi ya ọ bụ na amapụta ha akwado wee mechie ya. Ndị mechiri gịnị bụ ebumnobi ha? Ihe a gwara anyị ka anyị ga na-ekwu. Ihe a gwara anyị bụ na a chọrọ ịlụ ya ka ọ bụrụ ịgba maka na ọ bụ ọdụ ụgbọelu mba ọzọ, obodo ndị ọzọ ndị ọcha ma obodo ndị isi ojii dị iche iche ga-esi na-abata ala Igbo. Ndị Igbo esikwa ebe a wee na-eje mba dị iche iche. Na okporo ụzọ ụgbọelu na-abụ ọgba tupu ofelie na o were ka ọ dị na ọ dịghị mma na a ga-alụzi ya ka ọ bụziri ịgba. Kemgbe ahụ emechiri ya enweghị ihe na-aga aga ebe ahụ. Anyị wee chetara gị na oge emere nke Abuja, oge emere nke ndị ọzọ dị iche iche arụgharị ya. Agbata obi obodo ahụ ha na-eje dozie ọdụ ụgbọelu a ka ndị ọzọ si ebe a wee na-abata dozikwa ụzọ ha wee kpọpụta ndị nche. Emere na Abuja, alụkwara nke Abuja lụọ ya tupu oge ha kara aka na a ga-alụ ya wee rue. Ọ bụ ya ka m na gị na-ekwu n'ụbọchị nke taa. Gwa m afa gị na ebe ichi akpọ. Chukwudube ma ọ ga-adịrị gị na ma gaa n'iru. Ọ na-abụrụ ihe megide m na onye na-ahaji onwe ya ihe a na-eme ebe egosi ọkwa gị niile gbotere nwoke mụrụ ụmụ wee jụọ onye nke izizi ya ihe oge emeghị gburu n'ọmali ọsị were ọsịa nọkenela ama ọ dị onye nke bụ ọsịa ogbu n'ọbụ kwuru ebe ọsịa nọkenela ama ọ dị onye nke ịta ọsịa na ọbụ o mere ya ofu na ya ama ha ama ọsịa na ọya nwa bụ nwa ya. Ọ bụrụ na anyị nwa kwesịrị anyị ekwesịghị ka anyị mara ihe anyị na-eme, kwesịkwa ka anyị mara ihe na-eme anyị maka nwanne anyị nwoke bụ Kanu bidoro n'oge uwe mkpu a bifo mmiri ezowe ọ sị na mmiri chọrọ ka ịgbanyere ekwurekwu gị wee na-ega ihe anyị na-ekwu maka ya bụ ọdụ ụgbọelu nke mba na mba dị n'obodo Enugu ya bụ Akanu Ibiam. Emechiri kemgbe afọ ya mkpụrụ ụbọchị n'afọ a ka emechiri ya ruo na ihe dịka mkpụrụ ụbọchị 48 a na-ekwu na ọ dịzi ka ego adịghị a ga-eji wee lụọ ihe ji maka ya wee mechie ya. Ọ bụ ya ka anyị na-ekwu kedu ihe a ga-eme. Ụzọ adịghị n'ala Igbo, ụzọ awara awara adịghị, nke dị adị mebiri emebi. Kedu ihe anyị ga-eme? Kedu ndụmọdụ ị ga-adụ ndị anyị zipụrụ ka ha jeere anyị ozi? Imirikiti n'ime ha na-ekwu na-eje ije, anyị wee na-ajụ a na-egekwa ha ntị na ha kwuo okwu. Gwa m afa gị na ebe ishi akpọ. Ndị ka ime ndị afa gị na ebe ishi akpọ nwanne ọ.
ọdịma anyị ga-agbapụ ọsọ ozigbo ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu anyị na-ekwu maka otu esi mechie ọdụ ụgbọelu nke Akanu Ibiam dị n'obodo Enugu kemgbe a na-ekwu na-anụ kekwu na ego adịghịzi a ga-eji wee lụ ya ọya ka anyị na-ekwe chọọ itinye ọnụ na 09903310109 bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ mana cheta na ọnụ ka bụ ọnụ ka ndị Igbo asụsụ ị ga-asụ asụsụ Igbo afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yele ya agwakwana ya ọgwa ma ọlị ka anyị wee nụ ihe ị na-ekwu ọfụma. Biko gwa m afa gị na ebe isi akpọ aka ose adị mma n'anya ọ ga-adịrịrị gị na mma. Nwanne m nwoke ọ bụrụ na ewu ọchị ya aka ose adị mma n'anya ime na ya anyị wee si ebe ọ bụ na anyị ka mee nke mbụ mee nke abụọ mana ọ dabaghị. Nwa m afa gị na ebe isi akpọ biko bee ya nkenke. Chizzy odogwu mmụọ ka ị na-ekwu onye obodo a ndị ka ị merụ adị m mma ama eche ọkụ n'anọ gaa n'iru nwanne o. amaara m na ọdị ukwu a ga-emecha apụta n'ọnụ ka akụkọ m na-achọ ka nkọ ọ dị mma iji wee mụta ezi ihe. E nwere oge Nnamdị Kanụ kpọrọ ndị gọvanọ maọbụ ndị na-elekọta anyị bụ ndị isi anyị ọ kpọrọ fa maọbụ fa kpọrọ ya n'Enugu o wee fajụọ ya ka ihe a ga-eme o wee gwafa sị na ya chọrọ ka arụ ọdụ ụgbọelu dozie ya ọ dị mma lụọ ụzọ moto ụgbọala ga na-agba rụkwa ebe nke na-ebute ngwongwo n'obodo oyibo. Enwere mgbe nwa amadi afụrụ okwu obodo anyị a na-achọ na ngwa. Nwanne m nwoke agbanịshi m ike mana na ị ga-asụ Igbo yele ya mana o kweghị sụọ mana anyị aghọtaghị ihe ikwuru. Ihe anyị na-ekwu maka ya bụ ọdụ ụgbọelu nke emechiri ọdụ ụgbọelu bụ nke sọsọ ya bụ ọdụ ụgbọelu mba na mba si abata ala Igbo emechie ya ewee na-anụzi kepụkepụ na ego adịghịzi a ga-eji ma emepụ ya mana oge a na-emechi ya gwara anyị na ọ bụ na ngwụcha afọ a ka a ga-arụsị ihe niile wee mepụ ya n'agbanyeghị na ọ na-abụ ngwụcha afọ ka ndị Igbo ji eme njem pụrụ iche na-anata obodo ha si obodo dị iche iche wee na-abata wee na-eme mmemme pụrụ iche maọbụ mmemme dịgasị anya mana ugbu a ndị ọrụ ebidobeghị amaghị na ka ga-ebido ya nso nso a. Gwa m afa gị na ebe isi akpọ ọ ga-adịrịrị gị na mma. Ndị afa gị ndị ebe isi akpọ nwanne o. Aha m bụ Maazị Akanu eji m Enugu na-akpọ gaa n'iru Akọbụndụ ọ ga-adịrịrị gị na mma gaa n'iru. ebe m chọrọ isi ọdụdụ okwu a iwepụtara na uhuruchi a anyị gbado ihe a ga-emecha wee pụta kama o mere na izu o mere n'ọnwa oge ha na-ekwu okwu ihe a ekwuru m ihe a ebe a ma chọọ aka na ntị wee kpọpụo ndị na-achị ọwụwa anyanwụ gbakọ aka ọnụ. Anyị ma na ego a ga-enye ha fere mpe ha were aka ha rụọ ya maka na nkwa a na-ekwe nwaanyị na-aga n'elu abụọ abụrụkwa ya na-eme mgbe anyị amago n'otu akụ ga-esi wee tee. Ugbu a anyị enweghị ọdụ ụgbọ oloko
abata anyị enweghị ụzọ nke ụgbọala ji aga ebe ụgbọelu gbawa ga-abata mkpado n'ụlọ nkwari akụ n'ihe ndị ọzọ ndị mmadụ na-esi ebe a na-efebata ndị nwetara ụlọ akụ dị iche iche ụlọ oriri na nkwari dị iche iche n'ime obodo a nọzi na ihe ndị chọziri isi obodo oyibo abata nọzikwanụ na ihe mgbu ihe niile a bụ ka anyị jiri sị na onye a jụrụ adịghị ajụ onwe ọhịa ya ọ ka mma ka anyị jụkọọ mamịrị ka ọ bụ ụfụfụ anyị kwadokedere nwere onwe anyị a na-ekwu okwu ya maka na anyị gba nkịtị n'oge ya anyị anwụchigide o nweghị onye tinyere ọrụ n'okwu okwu kpatakara nwere onwe a ọ bụ ụmụaka a na-amụta ugbu a ịgba na-eruchi ha ha ga-ekwu n'okwu iwere onwe a ewerekwa oge tụwa ewu ojii mgbe chi ka dị ise maka na ije ọhịa agba ọfụfụ ya anya ekele bụ gị daalụ nwanne daalụ ezigbo mmadụ daalụ atụọla ọmala atụọla ofekofe isi afịa ofe ga daa na agba ma ịtala akije eze ndị a na-agwa ha nọ mana ọ dị onye ọbụla n'aka ma nwoke ma nwata ala Igbo dị anyị n'aka idebe ya ma mezie ya ka anyị wee keta oke anyị na-ajụ gịnị mere ọ na-abụ ekebe oke o rute ndị Igbo asị ka ekegharịa alụrụ Abuja lụọ ya ma lụchaa ya tupu oge akara aka eruo dozizie ma obodo dị ya nso dozie ọdụ ụgbọelu a dozie ụzọ gịnị mere nke Enugu ji pụ iche gwa m afọ gị na ebe isi akpọ ei onyinye ọ ga-adịrịrị gị n'ama ezigbo nwaanyị ọma daalụkwa daalụ dịkwara gị ezigbo mmadụ ise anọ n'ụzọ niile dị n'ala Igbo adịrọ mma aga mechipụta ọdụ ụgbọelu mana ịma nke kacha na-ewute m mana ha amarụ ya nke taa nke echi agasị ụmụ nwaanyị na ụmụ mmadụ niile na-achọ ha ga-eji wee nyere ndụ aka na-azụ aka n'orie mmiri atụpụ ha mana ha adịbeghị nkwadobe ya dị ha adịrọkwa mma oyiye ewekwuola wee kwuo ya dịka nwaanyị n'eziokwu ọkwa ka o wee dị mma mere na ọchị obodo Enugu ihe niile a sịrị ka emee o mere ya ụmụ nwaanyị Enugu ndị na-ele afịa na nso na ndị ma nwoke ma nwaanyị asị ka ebugharịrị ha ọnọdụ kemgbe ahụ ihe na-ebe wee na-ebekwa ihe a gwara onye isi obodo Enugu mee ka e wee mee ya ọsịsọ o buru ụzọ mee ya mana ka erute tata ihe na-ebe ka na-ebe ebidobeghị ọrụ na ebe ahụ na-abụ ọdụ ụgbọelu a gwa ya afọ gị na ebe isi akpọ ezigbo mmadụ ndị ebe isi akpọ nwanne ewe n'iwe maazị onye n'uche gaa n'elu daalụ maazị onye n'uche ọ ga-adịrị gị na ndị Yoruba na ndị Hausa bakọrịtara edemede na bajetin ụzọ ndị Igbo ọdịtị oche ndị Igbo ọgụ igwe anwa bakọrịtara baka na-eme ya ọ dịkwazi mma ka ọnwa iwe ọkụzili ndị isi ọchịchị n'ọdịda anyanwụ ndị nnọchite anya si ọdịda anyanwụ Maazị Nnamdi Kanu gwara anyị ba n'oge ọ nwere egenye ntị maka gịnị kedu ibe bụ dịka Maazị Nnamdi Kanu ga-eburu oge otu a ereta oge wechi ndị dị otu a ndị Awụsa ọchịchị etiti ejegoro ịlụ ọdịda ụgbọelu dị n'ala Igbo iwe garị ndị Igbo ndị ọchịchị ndị ọdịda anyanwụ ọ bụ na babụrụ ndị na-achọ akpa nke onwe ha ọ bụ na babụrụ ndị ụjọ n'ebe ọ na-eweganye na n'ogogo ọchịchị nke etiti kpọkọta ọnụ lụọ ụzọ dị n'ala Igbo lụọ ụzọ ụgbọ oloko lụọ ụzọ ụgbọ ọdịda ewebenu ọ bụghị ọrụ na abazi na ha marụ ya bụ ndị iwe na akpụcha ụlọ ikpe kama na ebe mere ya maka ọ na-acha akpa nke onwere na-atụpụ ụjọ ya bụ ndị Igbo maka ọtọ ọnụ ka anyị chọọ n'ụzọ anyị ga-esi nwere onwe anyị ọ bara ụlọ
ụlọ ọgụ ọbụla na-etipụ na-akọchi na-azụ mkpoto mkpo oyibo na-enwere isi ọ bụrụgo ka anyị mara ibe ekelekwe gị mmadụ elu ise wara ọ dị mma maazị onye n'uche ihe a ịkụrụ aka maka mma mana icheta mara na ụlọ ọrụ etiti niile ebe a na-akpatagasị ego ha wegasịrị ngalaba dị iche iche ma n'ime ime obodo ego na-abata ọwụ ndị ha debere ebe a na-ewere ego ha wejere ha n'Abuja ọ ha rụzie na Abuja ekebezie ewebatabazie nke ha si na ụlọ olu ndị obodo esi were ya na be ha ọ bụ ka obodo si dị ka e nwekwara okwu wee na-aga gwa m afọ gị na-ebe ishi akpọ nwanne mmadụ ndị ka imelụ eze Enugu ezigbo mmadụ ọ ga-adịrị gị n'ama oji ọfọ ndị ngwo oji ọfọ ndị akamangwo mba mmụọ alụsị gaa n'iru ka anyị kwuo nketa eze Enugu eze mmụọ ka anyị kwuo nketa gaa n'iru dịka anyị bụ ndị okenye ihe na-agwa ụmụnne m ndị Igbo ekwuru onwe n'okwu Chineke anyị nọ ndụ ga-enyere anyị aka ka anyị were nwayọọ iwe na-ekwu maka onye ndị na-agwa gburugburu mmadụ ga-adịghị ga-agwa ọyị na-agwa ị na-eme nke ncha ha na-emebi ana m ekele gị n'onwe m chibido ihe ahụ ị na-eme Chineke ga-akwado onye ọ bụ na-akwado oge kwadowe anyị na-akwado omenala mekwe mmadụ atụ egwu ihe pụtara ihe dịgịda bụ ebe ihe mbụ ụmụ ya mụtara onwe onye na-achịpụrụ ọnụ mana oge izizi ichikwa na-ekwe ihe ga-ebu ogbo ndị ọga-ebunye Chizzy biko ana m kelekwe m eze ọha ana m achị ndị Igbo biko ana m ekpere ekpere ajịsi ike Chineke anyị ga-awa anyị Chizzy eze mmụọ akamangwo eze mmụọ ga-adịrị gị na mma daalụ ezigbo mmadụ ka anyị gwekwara okwu wee na-aga gwa m afọ gị na-ebe ishi akpọ anyị anaghị atapị ya asụsụ ọzọ n'ihe anyị na-eme na nzukọ ndị Igbo ebe a anyị na-asụ Igbo yele eye ịchọ ịkpọ anyị kpọọ afa gị n'Igbo sụọla anyị Igbo yele eye ka anyị jiri ikwu ya wee gwa anyị okwu gwa m afa gị na-ebe ishi akpọ ọ dị mma Chukwudube ma ọ ga-adịrị gị na mma ezigbo mmadụ gaa n'iru ihe chọrọ ịgwa ndị Igbo niile na-ege ntị kịta bụ amala amalị na ha na-abịa ibe eji wee gbechi ọdụ ụgbọelu Enugu bụ ka ọ bịa nwe ibe ndị Igbo ji wee gbanaga ọzọ o nwere okporo ụzọ mere ndị Igbo dị mma ndị na-achị anyị nwanne m nwoke nke mbụ ikwuru bụ na ọ bụghị eziokwu anyị anụ na anya na-ada ihe na anya na-abịa ihe anyị ji mechie ya bụ na ha sịrị na a chọrọ idozigharị ọdụ ụgbọelu ka o wee dị mma ọ bụ ya bụ okwu a gwara anyị tupu emechie ya enweghị ihe dịka anya n'ihe niile a na-ekwu ihe a na-ekwu bụ ụzọ a ga-eji mee ya ka ọ dị n'udo ya bụ ịchọọ ikwu okwu ikwuo nke ịpịara aka iji n'aka anyị anaghị atụ asị ma ọ bụ na-ekwugheri ebe a ndụmọdụ ka anyị na-enye onwe anyị enye ndụmọdụ ịchọkwara ikwu ya ewe ụzọ eji ekwu okwu ndị Igbo aghọta ihe ị na-ekwu gwa m afa gị na-ebe ishi akpọ ndị ka ị mere eze Okechukwu ndị ka ebe ishi ekwu m ngwa gaa n'iru ọ bụ nke dị na Ebonyi ọ bụ nke dị na Ebonyi ka ọ bụ nke dị na Anambra nke Ebonyi ka ị na-ekwu ngwa gaa n'iru ezigbo mmadụ gaa n'iru ihe ndị Igbo ga-eme ewu ha jikọta onwe ha ọnụ akpa arahụrụ oke ọkwa nne ga-eji aga maka na igurube gbakọ ụkwụ ọnụ ọgbawa udo anyị na-ekwu ihe anyị na-ekwu anyị a na-atụ ere na asụsụ Igbo ọ ya ka anyị na-ekwu maka ndị anyị na ha nọ n'obodo a anyị na-ekwu okwu anyị ha ma na-aghọtacha ihe anyị na-akọ omezie ọ bụziere gị izu nwanne inesikwa anyị ị ga-echetakwa na nwoke a kụrụ egwu si obodo Imo
kwukwara ya ekwu izu ka mma na nneji anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ ilezi anyị mara na gidide ugwu eze ya bụ biko nna ayọ ndị Igbo sọ ha biko isi kpakọ ha ọnụ ka anyị tụọ aro were anya ndị dabara na mmiri maka na eme otu a ọ ga-adị mma ilezi anyị hụ na ndị mmadụ ọ ka mma na anyị nọkọrọ ọnụ jide echiche anyị mee ka ndị ṅụjuru mmiri ara nne ha afọ maka na anyị jide otu a ndị ire anyị ama nweta anyị nweta ihe anyị na-achọ ka hapụzie ka ndị ọzọ tinye ọnụ ihe ebubo odogwu. Daalụ nwanne m, daalụ okwu Igbo ihe gbara ọkpụrụkpụ. Ise dịkwara gị. Izu anọ. Ise ma gịkwa. Ị ga na-aga n'abata. Ise daalụ nwanne m, daalụ okwu gị daalụ nwanne m, daalụ dewe nwanne anyị na-ekwu bụ na okwefuru ukwu azịza eke otu esi kee ya ịgbaji ya na-afịa alụ nwanne ya atụ ọnụla anyị maka na atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa ihe niile o kwuru ndị were uche na-aghọta ihe a na-ekwu. Gwa m afa gị na ebe isi akpọ. Hey nwanne ndị ka ọ dị ka ọ dọbikwela o iwe ike kpọghachita ya. Gwa m afa gị na ebe isi akpọ. Gbadata ma ọ bụ na ọhara ndị afa gị na ebe isi akpọ nwanne o. Afa m bụ Chijioke, esi m Enugu akpọ. Chijioke, ọ ga-adịkwara gị na mma o. Ekele m gị maazị. Daalụ nwanne m. Ya bụ nkata iwu iji wee bịa na mgbede ọmagụ onwe ya kama na ihe anyị na-ajụ bụ na ndị a na-ekwu okwu ha, ndị a na-ajụ agwa ya bụ okwu ha na nnukwu ya anyị na-ekwu. Ama m na a ga-ọcha atụka ọ na n'ụta ama na ego a ga-eji rụọ ọdụ ụgbọelu adọrọ eje emechigodo ụgbọelu jee mechigodo ego ụgbọelu ọ bụrụ ma shọvel aja ka ewujere ebe afa gị kwa m. Ugwu Eno. Gaa n'iru nwanne egwu. Gwa m afa gị na ebe isi akpọ. Nwanne mmadụ ndị ka ime. Anyị na ndụ nke gị nwanne. Ọ ga-adịchara anyị niile na mma. Ọ bụ eze, ọ ga-adịrịrị gị na mma nwanne m. Oha. Na mbaji metalụ bụ eziokwu na okwenye mkpufute bash. Nwanne ị ka nọkwa ya? Na mbaji metalụ bụ eziokwu na okwenye mkpufute bash. Onye ọbụla atụrụ inu kọwara ya ike ejigo mama ya n'ala iyi. Oha. Ndị be anyị na-anọchite anya anyị na mgbago ha nwere ile ha gụọ eze ha ọnụ ọtụkọ nwere mmiri na-achọ iso mana Chukwu okike na-eche ndị Igbo ga-eche anyị maka
ọ bịara igbu anyị ga-egbu onwe ise Chizzy ọ ya abalị gị bakwara gị nwanne m nwanne daalụ ee ọ bụ ọfọ a ka anyị ga-eji wee pịachizie nke tata. Nwanne anyị nwoke ekwugo ya sị onye atụọla inu wee kọwara ya ego ji nụ nne ya efuola. Biko ndị Igbo, alụ udo ka anyị ga-eji wee chọbazie oke anyị. Enweghị ọzọ anyị ga-ekwu kama atụọla ọmala atụọla okefekofe isi ya n'ọfịa. Dịka ihe niile si eme ugbu a, oge eluo n'oge anyị niile ga-eji jikọta aka ọnụ dị n'udo lụọ ezigbo elulo gbasara ala Igbo. Ka anyị jikọta na aka ọnụ fụ na onwe anyị n'anya lụọ ezigbo elulo ka anyị dozie ala Igbo ka oke anyị wee lụọ anyị aka. Ndị okenye biko nụ, ndị ezipụrụ ma nwoke ma nwaanyị, oge ugbo abụghịkwa oge a na-atọ ụta ahụ. Ọ bụ oge anyị ga-eji jue n'udo wee mee ihe a ka ọ dịrị anyị niile na mma. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma biko ya ewutena gị na ọ bụrụ na okwu gị abataghị. Oge anyị ịfụnanna anyị na-afa agafe, mana a sị m na echi anyị ga-anọ ebe a mee n'ụzọ omenala. Ekelela m gị Tochukwu Chibueze, ya bụ nwa bụ Chibueze, otu o si ebubu ihe a niile na mba ụwa niile. Ije na mba oyoyo zuru ụwa, ịchọba kpakpando efu ihe niile ahụ wee na-ekiri ya. Gwa ndị nke gị ọ bụ ebe a nọ. Abụ m Chizzy Ani.